Ndewo, ụmụ Igbo. Anyị na-anabata gị na Nkata Politics. Tata bụ Wednesday, 22nd of October 2025. Ebe a bụ Voice of the East, ebe anyị na-eweta akụkọ ife gbasalụ ana Igbo. Tata anyị etinye anya na isiokwu meela anyị akụkọ ya na news, ka o si gbasata Naijiria tata. Ee, ife izizi anyị chọrọ ine anya na ya bụ ife melu n'Abia Steeti, maka na izuụka gara aga anyị nụrụ ka Gọvanọ Alex Otti na-eti ọkwa wee na-aba mba, wee na-asị onye ọbụla nwere plan irig election na 2027, onye a nekwa ya nekwa nga, onye dị etu a nekwa ya nekwa ataramafụfụ. Gọvanọ Alex Otti kọwata na onye ọbụla tinyela aka n'ife ọbụla gbasara rigging n'Abia Steeti na election na-abịa na 2027, na ya na ya bụ onye dị otu a ya etinye ọkpa n'ofu trouser. Onye ka o kwusịrị ya bụ ife n'izu ụka gara aga, federal gọọmenti wee gbaa direct flight wee zie ozi n'izu ụka nke a. Ka m gụọlụ gị ife federal gọọmenti kwuru. Federal gọọmenti si na anyị aterminatego 43 kilometers ihe na project ụzọ a na-alụ from Port Harcourt na Aba Road Construction. A na-alụ ya bụ ụzọ with China Civil Engineering Construction Company. Ka ya bụ akụkọ pụtalụ n'izu ụka, ee, ebube wee na-ebe na social media, ndị netizens wee na-ajụ, wee na-asị, kedu ife butelu isiokwu na abụọ a? Kedu ka fachis wee connect ya? Ọnya bụ connection ka m ebulu ka m jụọ Mayor, ka Mayor kọwatala anyị ife na-ada n'Abia Steeti ife a. Okay, akụkọ a dị very, this particular akụkọ dị very dicey, maka a lot of permutations do. But for me, I to think logically, if you are thinking about it in a from a logical point of view, you would probably think or see that these two stories does do not connect in any way. But then again, knowing the country we are in, a lot of people are speculating because of the threats the governor made, which is even as he replied to the threats he has also been getting, which is that the APC APC was ewelu going to state, take over, the APC will take over Abia State and APC ga-achị Abia State from 2027 and all of that. So, feeling now wee bịa and Governor Alex kwuru as o kwuru okwu as onye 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 na-achị obodo, as per onye that is anyị nọ with the kind of democracy anyị siri na anyị na practice, right? Rigging is adịrọ part of democracy. Gbam. Rigging an election is Gbam. not a good thing to do. So the governor pụtakwuo na anybody chọọ rig election, ya dịkwa will ya, maka na otu o si rig ka ọ ya esi nwu. So ya make sure na odego will tupu ọ rig the election, so that after o rig ya, ọ nwụọ pee. So I na-egecha that one, ndị mmadụ react kwa to that particular statement in their own different ways. Mana ife o kwuru, ọ dị njọ? Ife o kwuru adịrọ Maka njọ. Achọrọ m ịghọta Ife ma onye sisi erig na election, o kwuru ajọ okwu? Ife o kwuru adịrọ njọ. And ịma sometimes, kwambe ana ndị mmadụ kwuo okwu, ị na-anya ndị nwelu ndị a agree or ndị nwelu an issue with that kind of statement. Okwu, Nekwa anya n'ọkwa ndị so na the other party, maka afọ mụ that kind of statement should actually be encouraged if we like the kind of democracy. If you want to rig election in this place, just know need to go will maka rig election, you go. Rigging an election means truncating the people's choice. That's right. It means going against the voice of the people. What the people, what democracy is government for the people, by the people, and of the people. So onye ọbụla ndị the people kpọtasị na tụọ aka vote Onye a, onye a onye a. onye a ijezie je change it to another thing, omenala ọzọ ife ọma. So we need to start treating things like this with dire measures. So apụta federal government cancel all this contract, but I'm led to think now the contract, what makes someone back out of a contract. It's probably when the other party to the contract is not fulfilling his or her own part of the contract. Right. Ee, ha na-akọwata na afọ ejuru ha n'ihe ndị si CC, CCEC ihe a na-alụ, ọ sị na afọ na-alụ. ejuru ha. So ọ bụrụ na reason ha without any other proof, no, maka ife Governor Alex Otti kwuru, maka most times anyị na most times ife na-eme anyị na social media especially bụ na ofu onye weta speculation and ofu onye ahụ bụrụ a loud voice nwelu so much audience and following, mmadụ niile egokọla ife onye ahụ. Ee, mana ka anyị na-eme ya, ee, ịma na anyị bi n'obodo ọ na-afịaba anyị ara ịghọta ife na-eme. Nke ahụ bụ Ife a bụ eziokwu. our biggest problem. O nwere onye anyị ma anyị ga-ajụ some of these things, so ọkwa nwa guesswork o, plus and minus anyị na-eme ka anyị ji ya catch up. Let us be honest, ka anyị kwuo nke bụ eziokwu. Ee, ife ji wee jụba nya bụ ajụjụ maka afụta m fụ ebe a na-eme the conspiracy na-eje mgbe sị ka m solufa, ka m draw the mass, ka m see nye ese. Ọ wee bụrụ na ịlụta na mgbe governor anyị n'Enugu ebe a chọrọ iswitch to APC, o delu statement na-akọwa na otu anyị banyegoro APC na ọ ga-akabanye mma n'Enugu, na ịmago na ndị federal gọọmenti ga na-aga aṅa anyị ntị na nke a na-eme na nke a ya eme. Mụ na gị wee jụọ ajụjụ on Monday, wee sị ọ gbanyelu na ndị na-adịrọ aligned with federal gọọmenti na Ha ife enweta- kwesịrị ime elufa adị elufa, which makes us to wonder what might be happening in Abia State, maka na ị na-anya Abia Steeti anọkwuodo na PDP, Abia Steeti nọ na Labour Party, ịghọtago? So Abia Steeti nwere different struggle karịa ife ndị ọzọ na-edeal with. So anyị wee na-ajụ ya bụkwa na ife a na-asị na-eme ndị na-adịrọ aligned with federal government na-eme na Abia Steeti. Ajụjụ ka anyị na-ajụ. Ịghọta? Nke Efugo a ebe bụkwa- maasị eh, yeah. wee Nke a banye. bụkwa angle ọzọ. Nke a bụkwa another angle anyị ga-ene anya n'ime. Ọ dị very very possible given the fact na na-enwe an evidence from ife Governor Mbah kwuru. Na-ekwu, yes. So nke ahụ, ọ bụrụ na o luo na that kind of situation, then it is a very wrong thing to do and a very wrong path to follow, maka the federal government, the states, everything should be equal, right? Onweghị ekwesịghị ime party at the center of leadership. Party nwere its own place, right? Party nwere its own place, but not when things are due to a particular people, you now i withhold wey maka na their governor anọghị na your party. Ị na-emezi otu ahụ, then that is a dictatorship. So ọ bụrụ na this angle isi na-apụta na bụkwa a very very valid angle anyị na-edele ine anya n'ime. Anya ka ụfọdụ na-ajụ na-asị ya bụkwa na ife na-eme. So ka anyị na-anya kịta kịta ha withdraw go ya, anyị ga na-atụwa anya ka anyị malụ the next step the federal government ga-etake. Ọkwa ma ya enye n'ihe onye ọzọ. On this particular issue, anyị ga-ekwu, anyị ga-abịakwa na show abịa kwukwa this same thing ka anyị maa na ya reassign the contract to another Ka company. alụsigo. Ka alụsigo, anyị marụzie ọ nọ ife na-alụsigo, anyị marụzie na ife Governor Mbah kwuru wụ eziokwu. Na eziokwu nwekwara ike ọ dị na ya. Ife niile na-abụ eziokwu anọ maka na the governor anọrọ na APC, and na APC na-try ekwe everything possible ịkpọbata the governor. Nya anya m na-enekwu ya, ọ ya bụ otu ụbọchị anyị etetasị anyị na omego, ịghọtago, na o soro gị ibi ejebe ebe ọ Otu anyị si na-eje. n'ọlụ governor nke anyị. Anya obodo din ịgbago, come and see America wonder ka anyị nọ na ya ife a. Anyway, ka m gbapụ ya ọsọ na isiokwu anyị karịa. Anyị ka nwere ụfọdụ ụfọdụ ihe anyị ka ga-akpa. Ndị seneti Naijiria nọdụla anọ wee na-akpa maka ife a na-akpọ tenureship, nyaazụ oge a na-anọ n'ọchịchị, etinyego n'ọchịchị oge oge ruo mgbe oge one ka ị ya anọrụ maka tupu ị pụọ. Ee, nke fọgbadoro ọkpa na ya wee bụrụ governorship tenureship. Governorship tenureship ya ka ee ofu onye senator anyị, onye nke so n'ọnya kachasị wee bụrụ the most recognized and important senator na South East, bụ Senator Orji Uzor Kalu, former governor of Abia State, nya nwa bụ onye na-akọwa na-asị biko na ife tenure anụwa na ọ ya aka mma onye chia 6 years ya na-abịa, onye chia nnọọ 6 years ya na-abịa. Ya bụ nwoke gakwara n'iru wee kọwaa ọtụtụ ife ọma dị na ya bụ 6 years proposal. Ọ na-akọwa na in 6 years na ị ga-esevu ego election, ịghọtago, ego ọ na-acost obodo iji wee na-eme election kwa afọ 4, maka Naijiria na-eme election kwa arọ 4. Kwa arọ 4 anyị eme election, mee national election, mekwa governorship. Ya bụ nwoke na-akọwa na emee ya 6 years nya chisi aga ịgaba ihe achị nọmba 2. Ee, ọ sị na ama enye etu a na ọ ga-ereduce cost, ego ọ na-anabiga anyị asị obodo iji mee election, na ọ ga-ereduce kwanụ anyị nwe ichekwa up to 8 years ma ọ bụrụ na anyị achọ ichange. Ee, ya bụ gọvanọ a na-ekwu maka ya. Ee, obodo wee na-etinye ọnụ, ndị kwe na ndị ekwerọ, ndị si etu a na ndị si etu a, maka na nkata na-abụ akpabi o nwebe aka, nwebe ụkwụ, nwebe imi, nwebe ọnụ. Ka anyị jụọ Mayor ife Mayor lụrụ na ya bụ okwu. Ịgwa gị eziokwu, okwu a, okwu 6 years a, to me, I don't agree with it. Now, with ife Senator Orji Uzor Kalu na-ekwu, ọ na-ekwu na anyị save ego election na nke kelu oge oke esave ego a, anyị amago politicians anyị as a people who halfway cut costs. They don't that cut higher cost, higher cost. You would expect them to now use the money to work for the people. Ee, mba o. Hey, mana mba, cut etinyekwe n'ime akpa fa. Isi gịnị? So, and again, 6 years, why 6 years may be dangerous, but onye na-achị 4 years mmarụkwa na ya run kwa for another tenure and no need ime ọfụma for him to be re-elected. Ịgbazi ebe ahụ 6 years, mmanụ na at least ịnọ 6 years iji ịnọzie nwayọ wee iwe mmịa. Mmịa ife itinye ya. straw ịmịa. Mịa ife niile ya amị within that 6 years. Ọkwa na ha amị na ha dị amị for the 4 years a na-anọ, mana at least onye nọ 4 years o nwekwa ya n'obi na no need at least igosi ife maka another election na-abịa, ka e nwee ike tụọlụ ya ka ọ continue second tenure. Mana nke a unu Mana nke anyị nke arọ 4, arọ 4, ọ na-abụkwa na onye banyezie, o mee ka eshon na mmadụ Chineke kere eke, ma even Chineke egheghị ewepụ ya until ya anọzuo 8 years. Ya bụ na ọ bụ ọzọdụ 4 years ka anyị na-eme, maka anyị na-ebi ya otu ndị ọchịchị anyị si eme ya, of 8 years ka ọ bụ. Ana ụfọdụ n'ime ha na-agbado ọkpa mee ka eshon na 8 years afachisịrị ya. Ee, mana ebe ọ bụ one time 6 years, ọ dịkwa ka ọ one time 8 years, ọrụ the lesser of the two ekwensu ka ị achọ iwe. So now, for 4 years now, the first 4 years at least, ịma na ị na-edili igosi workings. Ịghọta? Mana onwenugo onye ifụrụ anyị wepụrụ after 4 years? Do you remember one person? Ehem. Kedu onye nke anyị wepụrụ after Ambode 4 nke years? Lagos. Okay, Ambode Lagos pụrụ, mana ọ bụ ndị otu echụrụ ya. Mbadinuju nke Anambra pụrụ One after term. One term. Enwekwalụ, ma enwelu even enwekwa governors megolo ofu. Megolo ofu term. O nwere governors, I can't remember Oge all. ndị PDP, I think some PDP governors mere one term, mana na O nwere APC, Achike anyị Udenwa afụ nke not Achike Udenwa, Ikedi Ohakim. Ikedi Ohakim, Nke Imo kezikwa State. Onye nke ọzọ, Emeka, mana Emeka emezuru. Mba, Emeka emezu. emezuru 4 years. O mezuru 4. So enwego a few governors who ewepụ, mana the main thing bụ na ịnọ that first 4 years, ihe enwe n'obi na at least na people na-atụ anya another 4 years, at least ha try ya. Ọ bụrụ na igosi your workings that first 4 years, ị mara na your obi ya ya anọghị ofu ebe. Yeah, try everything possible at least to show workings that first four. Ama m na the second 4 years now, ha na-use here for Personal mana matter. That any the that particular thing that can actually draw their, at least to keep them in check. Ofu ejide gị ejide gị n'ofu aka. Yes. Ejide gị I n'ofu aka. That 4 years on email ọfụma, at least the people can now remove you. But though it doesn't ha work otu a na Nigeria. But then again, ọ ife ọwụ onwe nke ndị a na-ekwu wụ ife onwe ife ha na-ekwu now wụ to our advantage. Maka whether na 4 years o or 6 years o, ndị a ka ya ezu ochi. Aka otu cost of election n'ime akpa ha ka ọ ka ya ba. Ọ nke a bụ nke ka m njọ, maka ofu onye kwuru okwu wee sị na ego niile a na-achọ achọ n'obodo Naijiria dị n'akpa mmadụ. Inene anya ịfụ nọ ife mere eme. Anyị ga-eji ọsọ gbapụ ka anyị jee na Anambra, maka na oge anyị na-akụzi kwapụ kwapụ. Ebe Gọvanọ Soludo, ebe ọ na-eme campaign ya, bụ nwoke na ife ya na ya na-anụ orike. Nwoke a na-akọwata na kama ya ga-eme campaign ya, bụrụ ya ya na-alụso ọlụ na Anambra Steeti, na-alụ ọlụ, na-alụ ọlụ, na-alụ ọlụ. Ịghọtago? Maka na enwelu ndị na-akpọpụta Gọvanọ Charles Soludo na-asị ụfọdụ ihe ndị na-emegasị na Anambra, a na-akọwa na ụfọdụ project a na-alụwa, mmiri, afọ mmiri ebe a, insecurity ebe a, akụkọ akarịa. Ịghọtago? Nye ka Gọvanọ Soludo pụta ka o defend onwe ya, ọ na-asị na kama ya ga-eme election, ya na-alụ ụzọ, na-alụ project, na-eme ife niile ka ndị Anambra nagidie ya. Bụ nke mbụ. Nke abụọ, ebe ọ na-ekwu okwu a ka ọ nọkwa wee kwuo na ndị Igbo ama anọdị ana na-ediscuss ife gbasara ọdịnihu anyị. Ịghọtago? Ọ sị na Igbo niile ga-agbakọta ọnụ, onye ọbụla ga-agbakọta ọnụ ka anyị kwuo maka ọdịmma ala Igbo. Na ya bụ Gọvanọ Charles Soludo na ya nabatara the separatist idea, that is, onye gabala onwe ya, ọchịchị onye gabala onwe ya. Na ya bụ Gọvanọ Chukwuma Soludo is not in support of any separatist government. Ebe ọ na-address ndị Anambra ka ọ nọ wee kwuo ife niile a. Mayor, ka ife ilo n'ife Gọvanọ Charles na-ekwu? Okay. Ka ife ị ga-achị n'ọchị? So, ọkwa gọvanọ, ọkwa gọvanọ oh ya my dị ife a. governor. Oh, Eh? he's Your able governor dị ife a. Governor Soludo is my governor, right? And even if I am going to vote on the 8th of November, I will still vote for him. I am actually going to vote. Ifugi, eh. I'm actually going You've to vote. Always said that. Yes, I'll be in Nnewi, in my ward, in my polling unit, to actually vote. Because looking at all the candidates in that, I don't think there's any other one of them that can beat Eziokwu. him. Ka eme Moghalu, ndị Anam, ndị LP na-ewepụta Moghalu. What do you LP think of na-ewepụta him? Moghalu, what is his antecedents? What Credibility, is, eh. like, Na ọ na-akọwa na oruro n'ife a na-eme. Ọ na oruro n'ife a na-eme, mana in as much as I don't always agree with Governor Soludo, I feel like he is, the person that is still going to win the election. Right. So, and I've made peace with the fact that he is going If to you win. Had a better candidate, would you change it? Yes. If you had a better Yes, candidate. if if Val Ozigbo was on the, I would have voted for him. I liked Val. I don't know why. Well, Val played himself. Yeah, he So played. Back to what ife governor anyị na-ekwu. My governor sometimes likes to deflect. Yeah, instead of a campaign, ya na-alụ ilo and this thing. Onye ka ị na-emelu ya? Like, is it not still for the people? It's still for the people. So at the end of the day, if you are campaigning, we've seen that he's been going around campaigning, right? And he's not. It's not like you're not campaigning. Ị na-ekwu na instead ya campaign, like the statement itself now confuse him. I'm also ife m na-ekwu. Maka na ọlụ ya ka ọ na-alụ. Oh, like, is it, what is the new? What is the ka ife bụ the Special thing ọ na-eme? Like, I've been trying to make sense of the whole statement. I've been trying to make sense. Hey! Biko, ya hapụ m aka. Nwaanyị ya na nwaanyị ibie na-akọ ọnụ si ya nnukwu m di m ịkpọ m ọgọ m. Bikonu, ebe a ka anyị ya adọbilie tata. Mgbe ọbụla itete n'ụtụtụ, every Monday ma ọ kụọ 9 n'ụtụtụ, ịbịa ka ị nọnyere anyị ka anyị kpaa politics, ka anyị tinye ọnụ n'okwu gbasatala obodo anyị, ka anyị malụ ee nke njegene gwalụ nne ifugie ọnya ka anyị pụtalụ tata ka anyị gwa gị. Olukwon Tuesday, ịbịa ka anyị tinye aka ka anyị kpaa ife gbasara obibi ndụ, that is lifestyle n'ala Igbo, on Tuesday ma ọ kụọ 12. On Wednesday kwa, ịbịa ka anyị chịkọta ife melu na politics n'obodo anyị ma ọ kụkwa 12 on Wednesday. Gbaa mbọ ka ị soro anyị na social media platforms anyị niile ka ị wee na-ama ife anyị na-eme. Mayor, si ndị be anyị ka emesịa. Ndị be anyị, ịma na m na that bụ ụfọdụ ilu na anyị na-agbasa nzukọ anyị ya. Ife m nwere ikwu taa bụ na n'ilu ndị Igbo tụ bụ na ndị Igbo si na ejighị gịnị, ejighị nnukwu amụ, ejighị oke amụ. Eyi eyi onye onye akwụna ụjọ. So Eji amụ eyi akwụna eji egwu. Eji amụ. Che ka akwụkwọ ya ọzọ. Akwụkwọ anụ ya ọzọ. Ma a na-ekwusi. Nke onye na-eme, iwere uche gị tinye ya. Ee, maka ada akụzikwala agadi nwaanyị a na-akpa aka nka n'egwu ọ maara agbanya. Agba. Uche gị dị ya, uche gị dị ya. Ka emesịa nụ.